Oshio, akwado onye oshio. Uplift to elephant umbrella this 2024. Ndị be anyị enwere ụfọdụ na-ajụ onye ọbụla na-ekiri vidio anụ a. Since anyị bidoro mụwa ndị oshi ọkụ gbuwe ha ọkwụsị na corruption na Nigeria. Since anyị bidoro gbuwe ndị oshi ọkwụsị na ori. Ka anyị ma adopt the way ndị ọchacha handle ndị oyi ndị na-ezu oshi n'obodo ha. Ka anyị mee method adopt. Ka anyị mee method adopt. Ọ ga-enye na ya aka. Kedu ife mere mmadụ zuo ori agbata ya mmụọ ya ọkụ gị mee expect go ori kwụsị ori ọma kwụsị kama achọ new format wee na-ezu ori aha. Kama achọ new format wee na-ezu ori. Gọọmenti anọ na ya bụ ndị ori. Individuals na-arụ n'ọfịs in some government office bụcha ndị ori. Mmadụ ga-ezicha ori n'ọfịs soro kwe chụwa onye ori. Nnọcha na-eme mmadụ zuo ori n'obodo fa. Kedu ife a ga-eme agbata gị jụọ gị ajụjụ. Jụọ gị kedu ife mere eji zuo ori aha. You will pass through their law. Agbata gị jụọ gị ajụjụ jụọ gị kedu ife mere nnu. Why do you do this kind of thing? And ha chọta ihe mere nnu. Ife a ga-eme bụ ha gbochie datin ka onye ọcha hapụ ime ihe. Kedu gị chapụta n'obodo no employment ịgụcha university ị ga-enweta ọrụ. Ị nọ na ị na-azụ afịa ego azafa adịrọ. Enweghị ndị na-arụ ọrụ n'obodo. And enwekwa onye na-enye ibe and adịghị great opportunity. Enwe ka mmadụ jizi wee ka chọọ ife ọ ga-eti n'afọ ejide tie taa n'olu kugbuo ihe. Since since eji retire gbuo ndị mmadụ na Ọnịcha na Aba ọkwụsịgori na Ọnịcha ọkwụsịgori na Abịa. People are still doing what they are doing because at the end of the day we are suffering and smiling. We are suffering and smiling. Somebody get pen, there are millions. Nobody will hold the person accountable. The person got 8 years, put na kwa nishi okwu egwu and the hell yeah. But the poor man, go retire, tease follow poor man n'olu. Kezi the gain. Uplift to elephant umbrella. Even the kuna mponu na mmụọ na amangoni ya. Even atụrụ na baso. Men adopt the way ndị ọcha si treat ndị oshi. Men adopt ọ ga-enye aka n'obodo anụwa. Ọ bụrụ onye rizu ori ebute eti taa n'ogbu. Give the person chance to talk. Eziokwu na-enwe ndị ori dị wicked ha na-ebu egbe na people attack. Ndị ọcha nwechara ọdị ndị a n'obodo ha. Ndị ọcha nwechara ọdịrị ndị a n'obodo ha. Ndị ọcha na-enwe ọ bụrụ ndị ọcha enwe ndị agba hapụta ha gaa na mall gbagbucha everybody that place. But ị gaghị afụ ndị ọcha ahụta ọcha ahụ ozugbo aha egbuo ya ozugbo aha. The person will pass through the person ga pass through the law before I name anything. So anyị ga-agba mbọ ka mara ife anyị na-eme mara the kind of step anyị na-eteki iji wee na ha dị ndị oshi maka o mebigara anyị ife. Daalụnụ.